ọdụ unu ka ọnya gbasara my marriage? Kedu ife ọdụ unu ka ọnya gbasara my marriage? Abụ m nwa okolobịa totelu ka ibe m si etote na-amachagali ka ibe m si amachagali. Mana eji m ego na-eme ọfụma wee fụdo skel like anya chụbịa. Ọ sị m ọ na ya like kwuo anyị wee kwụba. Anyị kwuo n'ife anyị kwụrụ bụ 2 years and wee tụbịa ime. Ọ sị m na ọ ga-ewepụ nsị anyị ewepụle. Na-abịa ka nnọbịa ọjụ. Ka ekwe n'ife bụ nsogbu na ya chọrọ ịnụ di na ya dụrọ redi. Ya na-asị ka ife na-aza na ọ chọrọ ịnụ di na ọ dụrọ redi onye dị ime. Na ya ga-ebube dị afọ ime ya bụsi enye ya mụọ ya ma ọ bụrụ na ọ chọrọ ka ya wepụ dị nwa. Mana ya dube ready to get married. Ife nke a gbasasị anya na o kwere nghọta o. Nyewela aka nne ya onye ọjụ wela aka ekpe ya onye ọjụ. Ya abụ ya nkịta ọmụsịa nwa kudo nwa ya na-enye ya ego. Once in a while ọ na-azụ nwa ya. Ya wee mesie wee malụ dat na gịnị mere na o nwere nwa okolobịa n'obodo oyibo ọ na-eche. Na mgbe ya maalụ na ya sị nwaanyị ahụ makwala ife ọ dị aka nwa okolobịa n'obodo oyibo nọ na ọ tụrụ ime mụọ nwa na ọ ka ya nụ ya. Maybe na fa na-ezoli enye ezolu. Who knows? Ya wee na-asị akpọnyene m nwa m ka mkpọnye nne m ọjụ. Ya wee hapụ ya. Olu one day ya na-aga n'ụzọ wee fụ this beautiful girl. Ya ifu nwa ịgbaka ọ na-ebe akwa. Ya na-asị ka ife na-etizi ọmarịcha nwa n'osu anwụ mbakwa ya ma afụkwa nke ya wee jekwubi esi ya nne kere ihe o megodu nwa yege ndị na-ebe akwa. Ya wee sị anya pụọ ọnụ n'anwụ ya batagodu na moto ka fa jee n'ukwu osisi kwụlụ ka o wee gwu ya ife. Ya wee bulie wee lụọ n'ukwu osisi wee kwụlụ wee chọbịa wee sị na ya na di ejikwa na-akwado ka fa gbasaa. Na di ejikwa wee tụba nwaanyị ọzọ ime. Ya jikwa wee jidie osikwa nke a ọ pụọ nke a na fa nọ na process of ya wee sị na nwoke ọbụla na-esiliga anya wee sị na ọma nnụ gị na-ewu ka ya mma na ọnyanwa na-elu uzu gị hapụ ya ịmagolu ya konsolu bie gwabie okwu gwagide okwu wepụta na the mood ọ nọ ya. Ọ sị m nna ọkwa etu onye dulie si ama oligokwe nni ọsị mbanye dulie gafe lie nni lisie nni. So ịmagonu from there for exchange nọmba. Ọ sị bụ nne na fa akpabakwa na fa akpabakwa. So mana mgbe afọ na fa nọ na process of ịgbasa. So na ọ ka na-eje court. Wee kwugide dịmanụ wee zọba nwa. Ya wee na-asị anyị ekwekwene ka dịmanụ dulu nwa. Ọ sị mba ya dulu na ya chọrọ na ya ka du young. Ọnya dulu nwa na nwa ga-ata ya adam na ya chọrọ pị ya ta. Ya wee decide ya na ya ga-anụ this girl. Ya sị ya na ya chọrọ ịnụ ya. Ọ sị gịnị ya sị ya na ya chọrọ ịnụ ya. Fana abụọ ya. Ọ wee kwalụ ya wee bịa wee mee gị. Ọ sị mụ na ya jụbazili ya ife ọ na-eme. Ọ sị na ya bụ model na ya na model ndị companies ndị akwa na ndị otie. Ya sị na kịta ka ya ghọtaba ka ịfụ nwa ọ machiri ntị. So ọkwana ya wee nụbịa fana abụọ bili. O wee mụọlịa nwa nke izizi mụọlịa nwa nke abụọ na ya na-eme ọfụma na ya na-ete ekike arọfa maka na ịfụ nwaanyị mara mma ọ na-idile ego na-ejidekwa n'ego na-eneti anya. So ka ọ mụsalụ nwa nke abụọ ọ na-agakwa na fado happy na fado happy. Ọ sị m nne na ya mụrụ nnọọ n'ụfọdụ ụmụ nwaanyị bụ ụchụ. Ma ife a na-akpọ ụchụ gaba dị mmacha naba dị mmacha fa ga-ajụ ọchịcha jụọ ọgịga. Ndị na ụmụ nwaanyị nwere nsogbu nwaanyị amụrụ ife a ga-akpụ ya na nwaanyị ga-ajụ na ọma nso gị na ya lọvụrụ gị ọ na ọ lọvụ gị na ọ ga na-eso gị ọ gakata ire ọ gaba azụ. Mana ọ fụkwara gị mgbe ịdụ happy with another nwaanyị ochigeta azụ ịbịa gbasa this marriage. Ọ sị m nọ maka akụkọ na o nwere akụkọ nkọrọ nsị asị ajụrụ that lady si ya ọ bụrụ na second wife hapụ die kịta ma ị ga-anụ ọsị mba. Mụ na ọkwa ụdị ụchụ afọ ka ya mitili ose na ya na-anụ nwaanyị. Olu owo de n'etiti efife na abụọ na-apụ ọkụ. This girl onye asị anya kpọnye nwe nke na ya na-abụọ na anyị bụ nwelu nwoke obodo oyibo dulu nwa gada gwa obi esi anya na nne nwa ya nwa nwoke na ya chọọzi. Unu amazi nke bụ ọchụpụrụ nwa mgbọgọ afọ na bedie na ya nọrọ n'ụlọ na nwunye bụ ife nọ na-ewe duteli ede nwa. Nwaanyị a wee sị ise gịnị o wepụta fonu si anya kwubekea teepu be ọ na-etepu gide teepu sie na bifo anya anatara nwunye a paaki siga akpa chelu n'ọnụ ụzọ na-echie.
ya wee bata wee sị ya na nne nwa gị enyi gị nwaanyị akpọtala gị ka ịzụba na ya anọsịa. Ọ sị m nne na ya chekwa m egwuregwu maka na ya mụrụ magonu na o kwerie digest this girl na ya fụrụ ya na ọmụtago ofu nwa ya na di ese okwu odulu nwa ya ịghọtara na oluzie ka ọ fọlụ na nwaanyị ọzọ dutelie nwa sị na ya anụsigo na enwere ike ịghọta the thing. Nyeche na egwuregwu nne ọbọkwa egwuregwu nyechekwa na egwuregwu ọsị m nne na ọbọkwa egwuregwu this girl okolo akpa ya na asị na ya anụsigo dulu ụmụaka ya na-abụ ni asị alị asị o just ni asị alị asị. Hey, ọsịbụ na ihe nke abụọ chụpụrụ nwa mbọ gafọ na be di. Ọsịbụ nne na ọkwa etu kabara jesi wee gbasa o like joke this girl sị na ada anụzi o nya kwe dada kwe n'etiti na abụọ sị na ada adụzi na ọsị alị asị. Ni ama na ya mụrụ nwa hapụrụ nwoke mana ọsị alị asị na okwute edili na onwe nwaanyị ọ tụbala ime tọkmọrọ ọfụ nwa ya mụrụ sef na o nwere nwa ọzọ ọ mụrụ bụkwa olu nwa nwoke wee zoo onye ezo wee lụọ kịta asị agịnị na ha chọrọ sị n'ọkwa etu ka marriage esi wee gbasa. Unu amazi ife dukwa ya funny again ọkpọrọ ụmụaka ya na-abụ kpọrọ ụmụaka ya na-asị oke dizienu m nwanụ etu isi wee hapụrụ dị ọda gị anyị nwa dizienu m nwa m this lady ajụkwa kpọrọ nwa why not hapụrụ dị ọda gị anyị nwa na ya mụkwa ife abelo na ya mụrụ nnọọ ife abelo ụmụ nwaanyị na ya mụrụ na marriage agbasagokwe ka ya na-agwa anyị ife akịta anya na that girl ọ nakwuori ụmụaka na-abụ ekwensu nwa dutelie nwa ka ya na-ajụzi wee sị ya o nwere ife mmele gị dụka njikwa aka nni yọọ gị kpọnye m nwa ịjụ wele aka ekpe yọọ gị kpọnye m nwa ịjụ o nwere etu esi ayọ mmadụ ma ayọrọ gị kpọnye m nwa ịjụ o wele ụka ịfụ na nnụrụ nwaanyị na ndụ happy with this lady iwe kpọrọ nwa wee bịa be m. Ọ sị m nne na ya gbalị akwụkwọ nyesi uduga otu kọtụ fọ ịgbasa marriage ewelu na kọtụ wee kpebe so ewee jụba dịga wee sị ya kedu ife bụ your reason na this guy na-ayọbụghị sị gị ka ịkpọnye nwa ịjụ ịkpọnyere nwa oluka ịfụ n'ọdụ happy na marriage ịkpọrọ nwa bịa. Ọ sị na adụ sorry na mgbafu na o nwere efe a na-alụ na-eme ọfụma na o nwere ebe ego si abatala ya so emesizie ego abatazi ya wee sị ka akpọtala ya nwa ya na ya nwa gbasapụ marriage nke na enyi nwoke n'obodo oyibo fọsịrị na ya mụrụ nwa na ya mara ndị kọlị ya na o wee hapụzi anya ọ dị enyezi ego ife wee fịabịazi anya arụ ya wee sị ka akpọtakwaziala ya nwa ya ka ya wee strọgụl bakwa wee chọbakwazi di ọzọ. Ọkwụ na afụgo ngwa gwazi anụ nọ m na nwaanyị anapụlụ gị nwa na-azụ nwa afọ ị na-enye ya ego once na omelụ gị ajọ ife. Nwaanyị na-alụbu ọlụ nwee ebe ego si abata maka ọsịwalụ gbamgbam ọ na-asịlị nke n'obodo oyibo na-emegidezi ada enyezi ego wee chọba nna nwa ya ka onye aka omere ajọ ife. Ike gwụrụ so kedu onye ọdụ unu ka onye gbasara marriage a mana ọkwa ifolo that your wife sọsọ Chukwu maara ife o mee the first husband ọ gwara gị nke bụ eziokwu ọ gwara gị nke bụ eziokwu nwekwa ike ọ gwa gị eziokwu o but I wonder ịmụgo nwa be nwoke ya na nwoke bili ọbụ ya tago this man ma gị nọba gị regardless na ịmụgolo nwoke ọzọ nwa na enwere nwa ebe ọzọ maka na a na-ekwasị nọ nwoke ka ọ mụrụ which means na this guy bụ dị ọkpara na ọ gwara ya na o deceive na ọ kwesịrị egwu ya na ọ bụ na nwa nwaanyị anyị ekwela mana ebe ọ bụrụ nwa nwaanyị na ya ma nkwe ka aje nọrọzọba ife ụmụ ya mana still justify her actions and o je ha ya ụlọ biri ya na ụmụaka ya na-abụ biri ya na-akwụ child support ọ na-alụ ọlụ ọ na-alụ happy move on sị na ya ma nnụzi di self na ya chọrọzi di again mana iso wee gbasa your marriage oh yes ọra ka nwa nwoke ka ị mụrụ na-ezekwara nwunye gị ọmụlụ gị ụmụ na-abụ ịchọ malụkọkọbala gị aka kwụsịa na ọnụbugo di yes but ọ gwara gị she was like an open book. She told you everything about her life without a 01. But if you learn on nwoke ka bụ because n'ife na-eme ụnụ bụ na oge ọbụla na na-efeel entitled na-efeel na nwaanyị nwere right o kwesịrị ịma until eweta ụnụ na this stage ị nọ na ya kịta before ịmalụ na nwaanyị nwere power
over her choices. Ike agwụrụ. You contributed. Mana ịjụkwa m ma ọ dị enough nwunye gị hapụgo. I don't think na ọ dị enough. I don't think na ọ dị enough. Mana ọ tachala ọka bụ oke nke ọzọ. Amakwu m ife m ga-ekwu about her because na the lady is in need of support iji wee raise nwa ya. Kweghị ghọtago onye na-enyebu ya ego. She should have called you or unu discuss ya ma abụlụ na ese mba before wee bịabazia na be gị bịa kọba aka. Kweghị ghọtago. I don't know sha, but whatever it is, it has happened. Ike agwụrụ. Daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.